Anyị ji ohere a na-anabata gị na ngalaba anyị ebe anyị na-akụzi ma na-atụle ihe dị iche iche n'asụsụ Igbo bụ asụsụ ejimmara anyị. Anyị ga-eleba anya n'ihe ise dị iche iche dị n'ilu Igbo. Ilu nke mbụ ga-abụ ire ọma ka ejula ji aga n'ugwu. Ire ọma ka ejula ji aga n'ugwu. Ilu a na-akọwapụta ihe dị iche iche site na mmekọrịta mmadụ na ibe ya. N'agbanyeghị etu ihe siri wee sie ike, ọnwụ mmadụ jiri obi umeala, ọ ga-agafe ya. Onye ji obi umeala na-ekwu okwu nwayọọ, ọ ga-enweta ihe ọbụla ọ na-achọ. Ire ọma ka ejula ji aga n'ugwu. Ilu nke abụọ, egbe bere ugo bere. Ilu a na-akọwa ka mmadụ hapụ inwe ntaju anya. Ebe mmadụ nọ ka o kwee ka nwanne ya nọdebe ya. Ihe o nwetara ka o kwee ka nwanne ya nwetakwa, n'ihi na ụwa abụghị ebe obibi. Ụwa ga-ezute onye ọbụla ma ọ bụrụ na anyị tinye n'obi na ụwa bụ onye nweta ibe ya nweta. Ya bụ egbe bere ugo bere. Ilu nke atọ, onye a jụrụ agaghị ajụ onwe ya. Onye a jụrụ agaghị ajụ onwe ya. Ilu a na-akọwapụta ma ọ bụrụ na ị bụ onye a jụrụ ajụ n'obodo, maọbụ n'ebe ị na-arụ ọrụ, maọbụ n'ebe dị iche iche, maọbụ na mmekọrịta nke gị na mmadụ ibe gị, maọbụ n'ezinụlọ. Ọ bụrụ na a jụrụ gị ajụ maọbụ na a kpọrọ gị asị site n'ihe nke a maọbụ ihe nke ọzọ, na gị ajụla onwe gị, ị ga-enwe obi siri ike. Ị ga-eleba anya na echi ga-aka mma. Ihe ahụ mere ji wee jụọ gị, ị ga-elebakwa anya maọbụ ihe sitere na gị maọbụ ihe ebodoro gị ebodo. Ọ bụrụ na ọ bụ ebubo, na-emeche na eziokwu ga-apụta ihe. Mana ọ bụrụ na ọ bụ nke iji aka gị wee meta, ị maa na ị ga-eji aka gị wee mezikwa ebe ọ bụla emebiri ya emebi, wee yọọ nwanne gị mgbaghara maọbụ onye ọ hụrụ gị na ya mgbaghara. Ọ ga-anabatakwa gị na wee biri n'udo. Onye a jụrụ agaghị ajụ onwe ya. Ilu nke anọ anyị ga-eleba anya wee bụrụ ihe onye metara. Ọtụtụ mgbe, ndị mmadụ na-esiri ibe ha ọnya ka ọ daba n'ime ya, mana ikpeazụ, ọtụtụ mgbe onye ahụ na-eji aka ya daba n'ọnya ahụ nke o siri nwanne ya. Ihe onye metara ga-adịrị ya, maọbụ echiche ọjọọ, n'ihi na ihe ọbụla i mere ya nwere ike ịlachikwutere gị, maọbụ lachikwutere ụmụ gị, maọbụ ụmụ ụmụ gị. N'agbanyeghị otu o si wee tee aka, ihe ọma i mere mmadụ ga-alachitere gị. Ihe ọjọọ i mekwaziri mmadụ ga-alachitekwara gị. Ihe onye metara na-adịrị ya, maọbụ nke ọjọọ maọbụ nke ọma. Ya bụ ka iche echiche banyere ihe ọbụla ị na-eme, maka na ihe ahụ nwere ike ịlaghachikwutere gị na mgbe na-adịghị anya. Ilu nke ise anyị ga-eleba anya bụ aka nri kwụọ aka ekpe, aka ekpe akwụọ aka nri. Ilu a bụ mmekọrịta mmadụ na ibe ya ka ọ na-akụziri anyị. Ofu aka adaghị eke ngwugwu bụ ilu ọzọ yiri ya.
Ọ bụrụ na gị na mmadụ na-emekọ ihe, egosina na ị makasịa na ị bụ onye ọkachamara, n'ihi na amamihe ofu onye anaghị ezu. Ị ga-amụta na nke ya, yanwa ga-amụtakwa na nke gị. Unu jikọta aka, unu eme ihe tọrọ atọ, ya ga-abụ ihe ịtụnanya. Ya bụ na ọ na-abụ aka nri kwụọ aka ekpe, aka ekpe akwụọ aka nri. Ọ bụrụ na ihe anyị mere dị gị mma, mana ị chọrọ ka anyị na-aga n'ihu na-akọwapụta ilu Igbo a, tụsara anyị ya, binye aka n'ebe subscribe ka anyị na gị wee nwee ike na-anọkọrị mgbe ọbụla anyị bịara. Anyị ekele gị, na-asị gị ka ọ dị mgbe ọzọ. Daalụ.